Here bụ zone 2 electrical na-enye mmadụ bịa ruo ebe a. Look at even arụchiri okpuru steepụ a n'elu gota na-enye mmadụ bịa ruo just na a na-achị ọchịchị a na-arụ attachment na ihe mmadụ bịa ruo. Just look at ka mmadụ ji si ko na this market is na enwe trustee na this stair wire kịta ga na height no pole a na stair wire na touch this body aya then anyị na-azụ electrical anyị ma na enwe possibility stair wire anụ nwere iri ike ọkụ ma ọ kọntaktị ọkụ automatically otu igi na this na ogbuo mmadụ. Ya bụ ihe mmadụ dị ndụ na-eme, ya bụ ihe anyị na-afụ since this current regime nọ na electrical. Every portion, every space ọ bụla a na-ere na-alụ ife. Look at this thing, ya bụ nnukwute ana ịsọ na stair wire dị na the body of ihe mmadụ bịa rụọ ka o wee bụ na ọrụ taa shop. Look at ya zone 2 electrical market Obosi. Anyị nwere trustees ikwuo akpọrọ gị polisi ma akpọrọ gị DSS ọ ya na-esere m na ha na ihe mmadụ bịa rụọ ya atachia ya ọ na-atọ ọchị stair wire echi ogbuo mmadụ asị na mmadụ nwụrụ na mmadụ ihe mere ya. Abụrụ gota na-egota kịta na mmiri ezobekwara ezo. Look at it. Ihe m na-ekwu bụ like I always say, I don't make ihe aka ihe na-eme anyị hapụ anyị mana ọ ka n'onu anyị because this current regime nọ na electrical market Obosi ndị emega arụ. This type of thing bụ ihe juru around electrical market Obosi. Ịjụ ha sị gị na ha nọ ndị caretaker na caretaker adịghị eme akaụntụ ichichara ọchịchị ete na gị mee expire emere gị extension ịnọrọzie na-eresisi the whole property nọ n'ime anya na-arụ ọ na-brọk drainage na-brọk gota na-brọk many things si na caretaker adịghị eme akaụntụ na ihe mmadụ bịa rụọ ụchacha ya rụọ ya na stair wire onye na-azụ electrical rụọ ya na stair wire na-eche ka ogbuo mmadụ ifo ya wee mmadụ. Nsogbu adịrọ ihe ma na anyị ga na-ekwu so na these issues na-create awareness ya akpọgoro m ma police kpọrọ m ma DSS kpọrọ m ihe niile because I na-create awareness to this type of thing na ihe mmadụ rụrụ look at it na pole electric na stair wire. I can't even touch this thing because amara ma ihe ama mgbe ọ ga-eri ike ọkụ. Anyị nwere elders nwee trustees ihe anọ bụ enye ha na ego nke ha ego ba ha na ha aka n'ụmụ nwezi ọzọ ego isetụ ha na ha ejeze ya rụba na ihe mmadụ bịa ruo ebe a. Nsogbu adịrọ. Okay, ihe a rụrụ ebe a mgbe vidiyo ya kịta aka bịara ka aka ọtụ ya maka ama m na ya bịa Who are you? Ibutara okwute ka nkụgbu oge ebe a ka iwuo opeghị na-ezu ezu Ina bokuzi maba. Ata kwa ni ozo. Message tu magana kwa gugu. Ata ime to ozo. Mpiage yako ya pia pia. Before gana man. Nketu oge eba. Kai me kwa mazo na. Excuse me. Excuse me. You're where the mug for. Okay, me gana man me to jay is feel ko ba. Try again. Okay. I beg you court ya. Okay ma. Open ina my mug. Ina my mug. Okay ma, bia court o Bia court all the thing. Bia stop on me my video. Bia stop on me my video. It can happy bia court yan. It can happy in our church in our church space. Bia stop on me my video. Mbiri chogi meme kwa ligi better.
ya bịa ka otu onye ọ na-ama emo ka ya bịa ka otu onye ọ ka ma otu ya bịa ka otu onye nọsens a na-achị ọchịchị achụgbu onwe ha n'ara na-ezo unu enwe oshem ya bịa ka otu onye okay, based on video mmelụ maka attachment a rụrụ ebe a ebepụghị ya ị na-anya efu na ebepụghị ya then o nwere m chọrọ igosi gị maka ihe a ka ha ji wee ba m ọgụ yesterday n'anya ebe a ka efu na pila sọpọtụ step a ebe a pila dị ebe a na ebe a akụpụrụ ya akụpụ na nwanne pila ifredi pila dị na step a nke ebe a ha kụpụrụ ya wee rụọ data attachment ka i wee fụ na ebe na efu na ha wepụrụ ya na step a kịta enwezi ihe sọpọtụrụ ya n'okpuru ebe a ka ha wee nweta nnukwute space n'etiti ebe a that is the reason Okechukwu Opel and Patrick Igweobi Buzuz dị wee manya m ọgụ yesterday maka ha ma ihe ha mere n'azụ ebe a na-edipira ebe ha dewere ya maka ndị na-asị na agbara onye na-arụ ihe a ya rụrụ ya o wee rụọ ya eteki time were rụọ these things arụrụ ya more than 1 week remove this pillar ọ n'ihe abụrụ economic sabotage na mmadụ iriga ebe a na without this supporting pillar ịfụ na ebe a nọrọ gị at risk. So ihe nji ekwu ihe like I always say na mmadụ ekwukwenu ka ihe na-eme anyị kwụsị na ọka n'onu anyị otegị emebere anyị n'ime ahịa this present government last time na January similar post this type of thing arụcha n'ime ahịa gọọmenti wee bịa kurisie after the whole thing ha kpọrọ m police kpọrọ m DSS kpọrọ m CP monitoring unit petition m tite mmiri now ha bịarụkwa nke ha rụrụ ebe a kịta mmekwe post ya again rute yesterday Okechukwu Opel and Patrick Igweobi attack ya Patrick Igweobi gwa m na as far as Anambra State are concerned na ha ga-egbu m na mmesi ọpụrụ nwere ihe ga-eme nwesịa na nsogbu adịrọ na ya marakwa na mbịara abịa ada abịa akara na mgbe o ruolu na ọ ya amakwa and ọ bụrụ today ka m bidoro gabigabi ihe a n'aka this gọọmenti mgbe ha batara izizi because of the same thing na m kwuru okwu mgbe a abịa kpochie shọpụ m mgbe a wiper bụ kọmishọna abịa sirie shọpụ m for almost more than 3 weeks uru police na DSS mgbe a na-achụgharị m ga-eti the picture na comment section then nke a aga after that time me post na January abịa kurisie shops ndị agha kurisie ha rụ n'okpuru high tension ma ndị ha rụ n'ime transformer maka ihe abụọ the first time o official statement ha drop through the financial assistant secretary nke etikwe na comment section ha try ya what they will do to me ya ha ga-eme m ma all the names ha branded m that place and since that time it has been from one attack to another now this one kwakịta abịa okwuta n'ebe a all this okwute ka Okechukwu Opel butere ụnyaa ya ga-eji wee kugbu m na orugo nke physical confrontation wee na-ajụ gọọmenti anyị gọvanọ anyị Soludo kedu uru ọ bara na asị ya if you see something you say something for things to normalize then ifuzie something kwuo something ebido chụgharịba gị akpọrọ gị polisi esirie chọpụ gị akpọrọ gị petition gị to kọmishọna akụọ gị okwute tie gị ife mee gị ọsọ thing wanyị na ndị na-eme ife a niile agba ha nkịtị echi ha na-eripitikwu ya nwanne echi eripitikwu ya to what end abịago na January kurisie ndị akurisi bịakwa ụnyaa destroy kwa this ones look at ihe mmadụ mee na-esupporting pillar nke dị ebe a ka mmadụ bịa wopụ na ya ha kpacha anya wee were ihe a wee kpuchie
ha kpacha anya wee were ihe otu a wee kpuchie this thing ka mmadụ ghara efe ya. They did it intentionally. Now, if you blow all this whistle to save life, at the end of the day, you blow the victim. Ndị na-eme ife a na-grow day by day, na-grow. Chairman anyị for the past 3 years Asaba ka obizi nwee plaza na Asaba. Ọ da-abịazi ahịa ebe a na-abịazi ebe a part time. Ihe a na-arụzi bụ ire all the shops, dump, attachment and other things n'ime ahịa. Ha lecha ya ewere ego ya na-eturu ala ndụ wee na-akpa ike wee na-anya isi ma ndị ha ga-eme ma ndị ha ma mme. So n'ihe m na-ekwu bụ biko ka mara ihe a ga-eme na ọ dịrọ mma mmadụ fụ ife kpuchi ife ya o kwuru abụziere ya problem. This caretaker of 18 ndị a na-achị anyị tena ha emega expire since September last year. Ha nọ extra 9 months. This caretaker experiment ada work or rather work on electrical because if you are election n'ime ahịa biko si bịa mere election n'ime ahịa ya na afọ ime ahịa dey go too much. The intimidation, harassment, the beating, everything all dey go too much because one day now mmadụ ga-edefend onwe ya because I know what happened yesterday and I thank God o jidebere ebe o jidebere because if not onye ma ihe karịa men. So ihe nna ya biko governor, this market has endured enough. This current regime emego generate to go over 300 million naira for the past 4 years and 9 months. Any meaningful thing I get you defend that money. And we'll end up with this regime, including successive ones, including Mankai Savro. This market generate to go of almost 1 billion for the past 12 to 15 years. All the same sector of people naked the money. This market boosts their business. Hajiraka Hemon ha trustee, Mon ha patron, Yana Robo, Ike, access of this market, So we need auditors in this market, we need direction in this market. This caretaker of 18 other work, at least in the electrical market. I the idea of caretaker regime to pick progressives, nigga move, nigga queue in na Sorudo agenda. When I here in the electrical market, the vice is the case. You go to police, make intimidate. To the extent now you go be Patrick, you go be Baram. Now first Anambra State the concern. Now bona hakubum no worry again. You will for how bold they have grown. Makobun and Biza be destroy and they destroy. They take reaction. By now, America Karime. Now, if they sell all these properties, they use the money, they throw from places to places. And they will still remain in power. They will still remain in control. One way or the other, either by irrepressive mad or they will still remain there. The extra 9 months, Kahana go after 4 years. Like I said, Shamanaya, Adagazimaya, Yona Gazeba, Ibale property, Ole Otiegianaba, Jawad, Asabako basis completely. And all these things about the verifiable. Most of them, I will put them in the comment section. Okay, when I feel so, my commissioner, honorable commissioner, and American Commissioner of Commerce and Industry, and American Honorable Nonso, and American email of Ma. Your swift intervention here saved life. Mano be better. You can have more job to do. This market needs auditors. And this regime had got wrong overdue. 4 years and 9 months. It is wrong overdue. Because he had a mess abroad. Obramba Haburu married Nimaya. They were Maria Gemia. I needed either a new fresh caretaker committee or election. Because I can go Moon.